Agbala m unu ya many times. Sande ndị gaji ego juru oyi n'ala Igbo. Ndị gaji ego juru oyi n'ala Igbo taa bụ ndị egwu egwu. Yes. Ọ ndị gaji ego juru oyi n'ala Igbo taa. Ndị kụ egwu ka bụ ha ndị ji ego. Lee nwa amadi a na Abinjo. Lee otu esi agbawa kewa agagbawari odo. Ya wụrụ ma gị lee anya taa ị ga-ama ego ụlọ ọ ga-ehicha ala na mmemme gaskia. Ya ma gị lee ị ga-ahụ ego ole. Lee otu eji kpuchie ohia agbari odo. Ịkụ egwu na-agba otu oke egwu amaara n'ala obodo anyị. Dịka m na-eji agwa na-ekwu egosi nwa ewu otu n'ime ihe ndị ahụrụ azụ imenadị uru ọ bara n'oge gara aga. Ịkụ egwu na onye kụ egwu onye mee ejije fim, onye kụwa bọọlụ. Ọ wụ ya ihe ndị ama na mbọ na-adị uru ọ bara. Mana taa anyị gachi mkpanaka eke iji ma agwa unu ụlọ ị na-eme enwe imechie ike ga-esi na ya fụọ ndụ ọmata niile. Onwe onye kụ egwu n'ala Igbo na ala Naịjirịa taa na mba niile kirikiri ime dị ọfụma na dị mma ojili ya n'ụlọ ala n'ụlọ mee ekwe ndị ọzọ ahụrụ anya. Because we mmadụ na-eji azụ nwa ọkachi ego iji ego ike bude fọnụ gị. Ndị kụ egwu taa ka bude ọnụ ọkacha mkpa n'obodo anyị. Ndị ji ego ga-akwụdo ọnụ ekwubi ọfụma. Mana ayọ na ihe na-ekwu na ndụmọdụ na-adụ onye ọbụla gbaa mbọ maka aka egwu akara aka gị menwe emesiwo ike. Mana nchọkwara ime ka unu mara akụ egwu enwere ego. Ọ bụ onye na-amata nkewa akara aka ekwusa enwere ihe ego ya je gbara mgbe egwu. My brother, ọ ga-afịakwa ka ịpụrụsi ọ ga-afịakwa ka ịgakwa ọka akara aka dị ka ọ kara ndị ọzọ. Duo leti nọ n'ime ya ma aka ewu akara aka gị ka ọ gachiere gị ka ọ nwere ike dịrị gala mma azụ. Because ego oyibo mana ma onye ọbụla chọrọ ego oyibo mana ọ na-adị otu oyi ma kewa akara aka gị ya ka abịara gị eti mmemme ahịa ọ gaghị abịara gị. Ụmụnne m na ụmụnna m ndị Igbo prọpa ana m agwa unu so onye ọbụla gba mbọ chọta kewa akara aka ya. Ọwụ ịkụ egwu, ọwụ imewe ejije fim, ọwụ ịkụ bọọlụ ya wee bee